mgbede ọma ndị ọma na-ege ntị. Ọ bụrụ na tata bụ izizi ị na-esonyere m, biko ihe nchọ ka emere m na bụ achọrọ m ka like ya, follow, comment ya na this page. Ihe nchọrọ ikwu maka tata bụ gbanyere ndị na-achụ aja. Ọ na-adịkwa mma ịchụ aja, ọ na-adị mma mmadụ ogologolo ị ga-aja ịchụ aja, ọ bụla ịchụ aja ndị mmiri, ọ bụla ịchụ aja uke, ọ bụla ike ọgbọ na uke, ọ bụla inye chi gị ihe, ọ bụrụ ime ife ndị ichie ọ ije kpe ile ọma na mmiri ogorogoro ije mee ya. Ọ na-adị mkpa, ọ na-edeso ndụ, ọ na-eme ka mmadụ na-aga n'iru. Itinye aka n'ife ọbụla ị ga-etinye aka, ọ gaziere gị. Ọ bụrụ na o nwere ife ị na-achọ ka ndị ichie ma chi gị maọbụ ndị mmiri ka ha mere gị, ivuru ibu ịkwagara ha emere gị. Mana ife ndị mmadụ, ife anyị kwesịrị ịmakwa bụ na ịchụ aja abụlọ ife agba aka achụ. Ịchụ aja bụ ife a na-afịa anya mmiri wee na-eme. O nwere otu nwaanyị bịakwutere m na my Instagram wee zikomu ihe a niile. M ga-eplie ya ebe a, m ga-egosi gị the picture ka efu ihe na-ekwu maka ebe a. O gosichee m ụmụ ihe a niile, si m na mmadụ bịa na irubefa bịa welu ife a niile o ji wee chụọ aja wee chịsa, ọ chọrọ aja wee wụsa ya n'irube ya. Ọ sị ka emechere nkịta n'obefa yaba arụ, ama ajụrọzimie na ya bụ nkịta emecheziri be nwụọ. Mana ihe a bụ ihe anyị na-eme. Ọ bụrụ na onye zikọrọ onye a ka o jee kwapụ ya bụ aja kọwara ya ọfụma, o kwesịrị ịgwa na ife eji achụrụ aja ọ bụrụ so na ịchọrọ ịchụ aja ka ịnata ife. A na-achụ aja maka na achọrọ iwechapụ ife. Ọ dị nnọọ ka ihe dịka aja ọgbọ na uke, aja okporo ụzọ, aja all this negative energy, aja ọrụ akwụ na ụmụ ife a niile. Ị na-achọ iwefu ife na-arụ gị, ọ iwefuchazi ife na-arụ gị, iwele jedosala onye ọzọ. Ọ dịlọ nọ mma na-ene ya ene na ọ dịlọ mma. Iwefusezie n'ife na-alụ gị, ijee n'ụzọ ebe ị ga-edose ya, ebe ọ bụ na ị ga-enwetanwu n'ebe ụkwụ ada aga. Ọ kakwudere gị mma, kakwudolu onye ọzọ na-agafe nọ mma. Mana otu isi wee buli ife a jee n'ihu be mmadụ ga-atọsali ya, imechezie ka imelee ya ahụ, iwechepụ gị ife ahụ nọ gị na-arụ. Ife ahụ nọ gị na-arụ neghalị anya, ọ chọrọ iri mmadụ wee fụzikwenu nkịta n'ebe ahụ. Ọ dọkpụrụ nya bụ nkịta, o wee lie nya bụ nkịta. Nkịta nụnwa ife ahụ idoseli, ọ bụrụ na ife na ndị na-ebe a kịta amala ife na-eme, o nwere ike dati na anọlụzie ebe ahụ nyewezie ha nsogbu. Emechezie onwe gị ha nwache ekpochepụkwa ya. Onwe ka ọ na-chetere gị na-ajụ na-asịzi na dibịa mere gị ihe anụnwa emetere gị. N'ọzọ na ife a na-eme n'ọdịnala Igbo bụ ọcha si bute, ọ chọrọ si bute, ife niile ha ka ha tago. Mgbe gboo na o nwere ndị bụ ndị ọ na-agba achụcha akwacha aja akpọ ndị ahụ, ọbụlụ ndị ahụ ndị ga-abịa bulu aja bufu. Mana kịta anyị na onye ọbụla na-emezi ife niile, ma dibịa na-ada agba afa na-agba afa, ma ndị na-ada alụ ọlụ mmiri na-alụ ọlụ mmiri. Mana ka anyị na-eme ife, ka anyị jirikwa n'ọgụgụ isi anyị, ka anyị jiri akọ na uche wee na-emekwa n'ife. Amarọ m na o nwekwara ike ọ bụrụ na onye mekwere nya bụ ife aghọtara ụdịka ihe o wefụrụ n'arụ. Maka ọ dị nnọọ ka ụfọdụ n'ime anyị na-afụcha ụmụ ife aja niile a na-achụ ka ife egwuregwu. Anọlugo m na ofu enyi m nwoke nọla ebe ọ na-eme ife akwali ọmụmụ, jụcha anya bụ akwa eji wee jụcha ya bụ akwali ọmụmụ. Maka akwali ọmụmụ wa n'afa na ọ na-ewe iwe, ewere akwa jụcha ya bụ akwali ọmụmụ, jiri akwa ahụ wee zie ya bụ akwali ọmụmụ iwe. Ka emechee ya bụ ife, nwatakịrị a were akwa ahụ mawaa ya n'ilo. Ọ sị ka ọ mawala akwa ha, nkịta nọ befa jeje lacha ya bụ akwa. Ka ọ lacha ya bụ akwa, o melo after izu na-anọ, ya bụ nkịta adalụ bụrụ efe nwụrụ anwụ. Which na mụnwa na-ekwu okwu bịalụ na befa, mfụzie nkịta ka nkịta na-adagharị nsisi ka ezi ife na-eme na ọ sị m na ya bụ nkịta jelacha akwa eji wee zee akwali ọmụmụ iwe. Na ekwesịrị ịma na aja, o nwere aja niile a na-achụ nwere ife kpatara eji achụ ya bụ aja. A na-achụ aja ka iweta ife, a na-achụ aja ka ibupụ ife. Ọ na-abụzi ibufuchezi ihe, iburu eje tọsasịrị onye ọzọ n'iru be ya. Ọ dịrọ mma na nkịta nụnwa anyị na-eme ife ọdịnala. Ihe nchọ ka anyị na-ama, ihe nchọ ka anyị na-eme bụ na onye na-eme ife ọ mara ife ọ na-eme. Onye na-eme ife o sie ife a n'anya. Onye na-eme ife ọ na-eme n'ụzọ ziri ezi, na o mechie ya gaba,
onye ọzọ ọbụla ife ọ ya abụọ mechelụ tọsala onye ọzọ ayabazikwe ihe ahụ ọ dose n'ọkwanya ka nsị ka mbịa ka ozi nchọ ka mbịa zie ụmụ Igbo tata n'ụwa anyị na-asịkwa nke onye chiri ya zela ya gazienụ.